Ndị be anyị ekele m unu ọzọ na Igbo Media ka anyị si wee na-ewetara unu nnukwu ozi n'ụbọchị nke taata bụ nkwọ afịa nkwọ n'ala Igbo. Dịka anyị si na-eme, anyị bụ Igbo Media, ebe anyị si na-ewetara unu ozi ya bụ Igbo Media. Ozi anyị na-ewetara unu bụ gbasara maka ife na-eme na Igbo community and the old Eastern region. Igbo ma na-ege ntị, dịka ị na-esonyere anyị, na Chukwu oke abịa ya gozi gị. Ise. Dịka o si dị, General Orji bụ the leader of Biafra National Guard wee nnukwu ihe o kwuru n'elu akwụkwọ nke na-ama mbịa kpọba afa, mana mmachọ ka unu gee ya bụ ife a bụ wọtawọta ka anyị na-akpọ ya n'onu ndị nke anyị, ọ bụla ị na-aghọta ịghọtago. Gee ya bụ ife ka ife o were ịgwa the last warning to federal government on Mazi Nandekan's release. All right, over to you, sir. Yes, we never lost single soul for 4 days. Now, we never lost soul. But then they die like sand. Now then they shoot like boy, and then they shoot like mad dog. Our own now, 1 bullet, 3 soldiers down. 1 bullet, 3 soldiers down. They don't know what they kill themselves. Boah. Now so. Boo. Now water. Ooh. Now so. Chideke, man. You know why they laugh? The reason why I'm laughing is that the way where they take come, is they no go last. We no go last with 2 days. They go just come wipe us out and gain the ground. Today na 4 day. Today na 4 day. And they see the struggle. 4 days now, they see the struggle. Now then they call for backup. We never call for any backup. We never call for any backup. We never lost even single soul. Now then they call for backup. Now then they cry. Now then they lose. Now, make them wait. We are only dancing to their tune now. When we change our music, the world will hear us. For now, we are just dancing to their music. Make them they shoot. Now then they shoot too. Our own now, when they don't shoot, we find 1 or 3 or 4, 5 person kill. Their body go rest. Then go shoot. We kill 10. Their body go rest. Then go shoot. We kill 20. Their body go rest. I just want to update you. For now, let me be focused. I will see come in the evening to update you. I will just want you to feel the sound. So now that you feel the sound, don't think that nothing is happening. There is a full-blown war going on in Imo State right now. Full-blown war going on in Imo State right now. So don't be relent. Everybody in other places that is not happening should be aware, should be at alert. It can reach you at any point of a time. It can reach your area at any given time. Don't lose focus. Just remain focused. Know that this war will not just end here. We are going to escalate it. Simply mean we are going to spray it. We are going to spray it because we are like erosion. This is where it started. We will spray it out. Yes. By the time they go start running, we will pursue them see their end point. Then they shoot this one. Yes, and they shoot. When they don't shoot finish, we start our own. When you don't see them shoot like this, no say many don't fall.
So now for them to carry their dead body, then we'll shoot like that, like mad dog. Mad dog. We don't give them one. As that one just sounds, so now we shoot that one. And then don't collect. So when you hear bra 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 bra, many don't fall, then just they shoot to carry their dead body. And we tell them, say, we not gonna stop you from packing your dead body. Pack your dead body. We don't want any rotten body in our street. So we are here to end up what our fathers start. What they thought is not what they're saying. And they will never, ever imagine what is about to happen. I hope you are getting report. Soludo, I hope you are getting report. Tunumbu, I believe you are getting report. I hope you people are getting report. I believe you are getting report. Because at the end, you see use your mouth and say, oh, hey, Biafra. Remain tuned and remain focused. Let me push forward. Dates, intimidation and molestation by the occupying terrorist forces of Nigeria against indigenous Biafrans, so as to weaken our resolve psychologically and emotionally. The continuous detention and solitary confinement of Mazi Nnamdi Kanu by the occupying Nigerian Department of State Security Service, DSS, in its Abuja headquarters since June 2021 is a deliberate violation and non-compliance to local, region, and international laws, instruments, resolutions, practices, and mechanism in which the occupying government of Nigeria is a signatory. I repeat, the continuous detention and solitary confinement of Mazi Nnamdi Kanu by the occupying Nigerian Department of State Security, DSS, in its Abuja headquarters since June 2021 is a deliberate violation and non-compliance to local, regional, and international laws, instruments, resolutions, practices, and mechanisms in which the occupying government of Nigeria is a signatory. The intentional breach of human rights and international humanitarian laws by the occupying government of Nigeria is directly influencing instability, radicalization, violence, extremism and terrorism, violent extremism and terrorism, which has indefinitely affected the people, growth, and development of the region. The Biafran provincial government, BPG, which is the government of the state of Biafra. I mean, the Biafra, the homeland government of Biafra, the existing Biafran government, commends the West African government of Burkina Faso, Mali, and the Niger Republic for their immediate and collective withdrawal from the regional bloc
Economic Communities of West African States, ECOWAS. ECOWAS has been unable to practicalize its fundamental principles of recognition, promotion, and protection of human rights in accordance with the provisions of the African Charter on Human and People's Rights. The peoples and state of Biafra stand strongly, very, very strongly, in solidarity with persons, groups, and nations in the implementation of the Universal Declaration promises to all the economic, social, political, cultural, and civic rights that underpin the life free from want and fear. Justice delayed is justice denied. As ECOWAS has turned a blind eye, they no longer see. ECOWAS turned blind eyes to the injustice against the indigenes of Biafra. The peoples and states of Biafra, we consider our stand with the ECOWAS in due time. I repeat, the peoples and states of Biafra, we consider our stand with ECOWAS in due time. Furthermore, the ill treatment and gross abuse of the fundamental human rights of the leader and founder of Masop Beam, Chief Ralph Owazirike, will no longer be tolerated. The recent demolition and forceful takeover of his property at number 26 Housing Area G, New Owerri, will be investigated and proper measures undertaken. The defunct governor of Imo State, Hope Uzodimma, should stay clear from Chief Ralph Owazirike and his followers. Their human rights and fundamental freedoms must be respected as well. The atrocious crimes against indigenous Biafra, the atrocious crimes against indigenous Biafrans under the watch of the defunct Governor Hope Uzodimma is unprecedented and will be handled at the appropriate time. His callousness against the people of Biafra shall be retributed. We, the government of the state of Biafra, once again call for the immediate unconditional release of Mazi Nnamdi Kanu, Benjamin Onwoka, Mr. Akwara, Mr. Victor Iroha, and the other Biafran prisoners of conscience, political and war prisoners. Failure to adhere to the rules of law by the occupying government of Nigeria will continue to be catastrophic and regrettable. Thanks and God bless. All hail Biafra.
ndị be anyị daalụ nne nụ. Ihe a bụkwa Igbo midia anyị si wee na-ewetakwara unu nnukwu ozi a dị oke mkpa, dịka anyị si kwuo unu nkwa na dịka anyị si na-agba mbọ ewere ike ị na-enye unu update bụ ihe gbasara maka ife na-eme na ana Igbo be anyị na ndị nwere onwe nke a na-azọ. Ọ ya bụ nkwa ka anyị kwere unu na anyị ga na-emezu ya. Ọzọ dịka ibe ya bụ iwe ọchịa ihe a kịta ị nụrụ n'elu akwụkwọ Biafran Prime Minister kwuru, gwa onwe gị eziokwu n'ụdị nke gị na nchịkọta mmụọ gị ka arụ iwelitela anyị n'ihe ya, maka oke ihe ga na-esi na-emezi. O nwere ebe ekweta na ndị Igbo ya anọ, o nwere ebe anyị sịrị anyị nọrọ. Igbo abụlọ senate president, Igbo abụlọ vice president, nothing. And na ụmụ ihe ndị niile amegasịkwa anụ ụmụnne anyị esokwa na-agba owofa mgba maka owe ka ife ya je megidezie ajụrụzi asị ma ọ gịnị na-emezi. Ọ dị ka arụ achọziri ime anyị negodin ka obodo si dị. Ka e mere ji jide nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu na mkpọrọ akwa maka ndị Igbo. Gịnị ka ihe ọjọọ mere? Maka ọ sị na n'Igbo ga-adị, maka ọ sị na anyị ga-adị, na anyị ga-adị ka echi na echi ada agwụ agwụ. O nwere ihe ọzọ eji jide ya? Jụọ onwe gị ajụ a, gịnị ka eji jide Maazị Nnamdi Kanu? Ọkwa maka ọ sị na Igbo ya adị. Biko ọtụtụ dị ka iwe chetara ife a bụ Igbo midia anyị na-asụ n'onu be anyị, ọnụnụ be anyị ka anyị na-asụ. So biko ọ bụ na ede anụ Igbo iwe ewe na gị, ọnụnụ be anyị ka anyị ji akọwa ihe na-eme ebe a. Ka ego ọkwa na ya anyị na-ekwu bifọ unu ekwe n'iwe ka ife onye ndu melụ. Ọ sị na ya na-eme mgbomgbe ndị Igbo na-abịa ya n'alụ, ọ na-ewute ya. Simon Ekpa pini ya, anyị agbaba ya mgba ka e mere obedient movement. Akwụwụrụ okwu Maazị Nnamdi Kanu kwuru before ejide ya, they will never give you that president, that seat. Akwụdoro na ya na Peter Obi winere mana nyere ya. Gịnị ka ha si ya bụ mba? Igbo mana na ife maka oke esi na-ekwuzi okwu ọka ife ga na-esi na-emezi. Ọ bụ na ịkpọrọ onwe gị mitin, chụkọ onwe gị ọnụ, jụọ onwe gị ajụ a ka ebe ịkwụ n'obodo a bụ Naijiria. Ajụ nchọkwa onye ọbụla bụ onye Igbo na-ege m ntị n'elu akwụkwọ a, jụọ onwe ya na na-ejicha onwe gị ya bụ ife isaa ya. Ọgwụna ka m n'ọnụ. Ihe a bụ Igbo midia. Daalụ.